Chọrọ ịsụ Igbo, ekene m unu. Eji m n'aka na unu nọsị mma. Ana m anabata unu tata na-agba nke 18 in our series of learning. Ndị tata bụ izizi sonye anyị, daalụ. Unu mee nke ọma wee bata. Unu bụkwanụ ndị na-esonye anyị eri oge deme deme. A sị m ihe dịka unu nyakọkwana m ma nyakọkwana Igbo Amaka. Afọ m bụ Ngozi Mmadụ, onye nkụzi Igbo gị na Igbo Amaka TV. Tupu anyị aga n'iru, ndị na-anọghị hụ na nkụzi anyị nke gara aga, na-enye anya na the description box ebe a na-edewapụta ihe. Ị ga-afụ link ị ga-eji wee nene video nke anyị mere n'izu gara aga ya na izu ndị nke ọzọ gara aga. For those whose today is their first time here, you are more than welcome. My name is Ngozi Mmadụ and this is your space to learn Igbo. The link to all our previous video, you will find them at the description box. Follow that link and go through our previous teaching. If you have any question, if you have any contribution, if you have any correction, feel free to do that either by leaving your comment at the comment section, or you can send me email through this email address you can see at the screen here. Moving forward, n'izu gara aga anyị gaa n'iru n'ịkpọ anụ dị iche iche. Ebe a ka anyị nọ n'ihe ọmụmụ anyị. Ebe a ka anyị ga-ebidokwa n'ihi na anyị akpọchabeghị ya. Anyị akpọgo anụ ndị na-efe efe, kpọọ anụ ndị na-akpụ akpụ na-eyi akwa. Kịta anyị ga-agazi n'iru n'ịkpọkwa anụ ndị ọzọ, maka na otu a ka anyị ga-emegide ya wee lụọ oge anyị kpọchara anụ niile dị n'ala Igbo, anụ niile anyị ma afịa n'ala Igbo n'asụsụ Igbo. Last week, we continued with the learning names of animals in Igbo language. We have learned about birds. Last week we learned about insects, reptiles, and we are going to continue from where we stop. Like I said earlier, the link to that video will be at the description box. So we are continuing with animals, and we will continue with it until we are done with animals. Names of animals in Igbo language. Na-etufughị oge ọbụla, ka anyị gaa n'iru n'ihe ọmụmụ anyị. Ehe, Igbo ndị ọma, anyị ga-ebido ihe ọmụmụ anyị nke tata n'ịmụ aha anụ ndị bi n'ụlọ, ya bụ n'ọnụ oyibo domestic animals. Anụ ndị ọ ga-abụ ịbata na be mmadụ efu ya ka ndị mmadụ na-akpị ya. Anyị ga-akpọkwa ụfọdụ anụ ndị anyị kpọgoro oge anyị kpọrọ anụ ndị na-efe efe, ya bụ anụ ndị so na birds. Anyị ga-akpọghachikwa ihe dịka ọkụkọ, bago na ndị otu ya. Ngwakwa ka anyị gaa n'iru. Ịbịa n'ụlọ ị ga-afụ ewu, nya bụ goat, mana abịa na goat enwelu he goat and she goat. Nya bụ ọ bụrụ n'asụsụ Igbo ihe anyị nwere bụ mkpi, nya bụ he goat, nya na nne ewu, nya bụ she goat. Mkpi na nne ewu, nya bụ he goat and she goat. Nke a bụ nwa ya, nwa ewu ka a na-akpụ ya. Anyị nwere ebunu, nya bụ ram, ebunu. Nke anụnwa bụ nya bụ atụrụ, nya bụ sheep. Anyị nwere ehi, o nwekwara ndị na-akpọ ya efi dịka ndị asụsụ ndị si adị. Nwa efi, nwa ehi. Ịnyịnya, ịnyịnya, nya bụ horse. Nke a nwa ịnyịnya, nwa ịnyịnya. Nke a bụ ịnyịnya ibu, nya bụ donkey. Ịbịa na ịnyịnya na ịnyịnya ibu, ị ga-afụ na ha na-abụghịtebe mana ha abụghị ofu. I nee anya ị ga-afụ na ịnyịnya iru ya ka too ogologo, ọdụ ya ka too ogologo, mana ịnyịnya ibu bụ donkey, ntị ya ka too ogologo dịka ntị otu ehi ha dị. Ọnya bụ ihe dị iche na ha na-abụọ according to Google na ife ha depụtasịrị bụ ihe dị iche. Nke a nụnwa bụ nya bụ jaki, nya bụ camel. Ezi, nya bụ pig, ezi. Ọ bụrụkwa nwa, ọ bụrụ nwa ezi. Nkịta, nkịta, nya bụ dog. Ehe, nke a bụ nwaonogbo. O nwekwara ndị na-akpọ ya nwamba, nwamba, nwamba. Ehe, mana o nwekwa ndị na-aga akpọba ya buusu, mana buusu abụrụ asụsụ Igbo. Nya bụ ị na-akpọ ya buusu, ịmanụ nke ndị oyibo ka ị na-akpọ na nwaonogbo maọbụ nwamba. O nwesịkwa ife ndị ọzọ obodo nọ na-akpọ ya, eme ka ịma. Nke a bụ nya bụ Oke bekee, oke bekee ke ndị kpala oke bekee, nya bụ guinea pig. Nke a bụ oke ọkpa, oke ọkpa nya bụ cock. Nnekwu, nnekwu nya bụ hen nke na-eyi akwa. Nnekwu. Ọ bụrụzie nwa ọkụkọ, ọ bụrụ nwa ọkụkọ, ọ bụrụ nwa ya bụrụ nwa ọkụkọ, maọbụ onwe ndị na-akpọ nwa uriom ọkụkọ. Nke a bụ nya bụ ọbagụ, ọbagụ, tolo tolo, tolo tolo. Ehe, Igbo ndị ọma, anyị abịago n'isi njedebe n'ihe ọmụmụ anyị, ihe gbasara maka anụ ndị bi n'ụlọ bụ domestic animals. Ọ bụrụ na o nwee ndị nke anyị chefuru, biko mee ka anyị malụ na the comment section. Mana o nwere anụ anyị chefuru ịkpọ n'izu gara aga, nya bụ eke ọgba. Anyị mana anyị kpọrọ maka reptiles, mana anyị chefuru eke ọgba. Igbo ndị ọma, ana m ekene gị n'oge gị nke inyere anyị n'ụbọchị nke taata. Ọ ga-adịkwa n'oge ọzọ anyị ga-ewepụtara unu series of learning. Ngwakwa na Igbo niile, nọdụnụ mma. Ka emesịanụ.